akwụkwọ maka inye aka hụ na eguzobere ya bụ otu kọmishọn gana elekọtazi ọdịmma obodo ndị ahụ esi na be ha egwupụta mmanụ na steeti a bụ nke agụgoro nke ugbo abụọ ya n'ihu ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti ka Chukwuemeka Mmọdelem kọchapụrụ gị akụkọ a. Ya bụ amụmụ iwu bụ nke onye wetara ya bụ onye na-anọchite anya ọgbaru 1 Honorable n'ọbụ igwe. Iwu a bụ nke na-ekwu ka elebanye anya n'ego mmanụ ahụ na-abịara steeti a mara etu a ga-esi wee tinye ya n'ọrụ. Ka ọ na-ekwu okwu nke ya, onye nke na-anọchite anya njikọ ọka 1 constituency Honorable Emeka kwuru na ya bụ amụmụ iwu bụ nke ga-ebelata nsogbu a na-enwegasị n'obodo ma kwuo na ndị otu ahụ na ndị federal nakwa steeti gọọmenti ga-alụkọ ọrụ ọnụ tinyekwara ndị ụlọ ọrụ na-emepụta mmanụ. N'okwu nke ya, onye na-anọchite anya Nnewi South 1 constituency Honorable Nonso Atuchukwu nakwa onye nke na-anọchite anya Anaọcha 1 constituency Honorable Nkechi Ogbuefi kwuru na iwube ya bụ amụma ọrụ bụ nke ga-eweta ezigbo mgbọrọgwụ iji wee nyochaa ihe gbasara mmanụ a na-ewepụta n'ala. N'akụkụ nke onye nke na-anọchite anya Ọka South 1 Honorable Henry Mbachu kwuru na iwepụta ya bụ Oil Producing Areas Development Commission bụ nke ga-eme ka ya bụ pasentị 50 na-abịara steeti a na-egwupụta mmanụ bụrụ nke a ga-etinye n'ọrụ nke ọma. Onye okwupụta okwu ya bụ ụlọ omeiwu Right Honorable Somtochukwu Deze gụpụtara ya bụ nkwekọrịta ebe ndị omeiwu ahụ jiri otu olu wee kwado ya.